na-emene n'ụwa o ọkwanya ka ọmala anya o egwu m ka na-etili chi m one n'ụwa o abịazila m ka ngwa ndị oyi m ifi na-emene n'ụwa o biko biko jisi ike o ike agụ na gị ma ncha anyị nwere ihe nwayọ ofu mbọsị ọ ga-adị mma o ofu mbọsị ife ga-adịlele mma o ọ ga-adị mma o nwere ndị mụrụ nwa chọsịa ife ọ ga-agụ nwa ya ọgwụ onye ọ ga-adị mma o ọ ga-adị mma o ọ ga-adị mma o ndị Igbo nwee kwụsị okwu ọkwa ndidi bụ ọgwụ ụwa o nwayọ nwayọ ofu mbọsị ife ga-adị mma o ife ọ bụ na ị na-eme o biko jisi ike o nwanne biko jisi ike o nwayọ nwayọ ka eji ala chọfe dị ọkụ ndị Igbo gwuru enwe kwụsie ya ike nwayọ nwayọ ka eju na-eji eje n'okwu anyị nwere unye nwayọ na ọ ga-adị mma o ife ga-adị mma dododo ụmụ Igbo banye o ife ga-adịrịrị mma o ọ ga-adịrịrị mma n'ụwa o n'aka mụ na-ekwu dododo ụmụ Igbo banye o ife ga-adịrịrị mma o Obi is a boy Obi is a boy ofu mbọsị ọ ga-abụzi odogwu ife ga-adịrịrị mma ife ọ bụ na ị na-emene n'ụwa o ike agụ na gị ewu ike agụ na gị ma ncha ga-adịrịrị mma o There is no successful man without a story o ya bụ ife na-ekwuzi n'ụwa o onye furu nwere ego tata nwere mgbe ọ na-ata afụfụ n'elu ụwa ka na-ekwu okwu ya ntoto ọkwa nya ka akpa ji eju ya bụ okwu ekwuru nwa oyi o ụfọdụ na-alụsi ọlụ tara ife ọsị na ike agụgụ ya olugbo siri ike o olugbo siri ike nwayọ nwayọ ka akpa ji eju o n'ụwa nkịta nwelu ndidi ya na-atọ ọkpụkpụ siri ike o ya bụ ife na-ekwu okwu ya nọ n'ọgbọ bụ Chisom abụbụ ọrọ maka nsibienu the youngest musician n'ime anamụbanye anamụ ka nsi je ọchọrọ nwaanyị bụ nne mụrụ mmụọ nwa gị nọ n'ọba egwu o nwere ndị na-azụ afịa ọ pụta ma o lere afịa otibo okokoko ewu alụ emego ụmụ kedu ife ụmụ m ga-eli nwaanyị a ga-eme m ife ntoto ọkwa nne ka akpa ji eju low and steady they win the best kedu maka ndị na-alụ ọrụ akwụkwọ obupụzi ọrụ agwụrụ go otibe mkpu otibe okokoko tọgbọ fonu larụba ụlọ ịmala ife nna gwa gị ọrụ akwụkwọ bụ ọrụ ndidi onye ndidi na-eli azụkpo ka na-ekwu onye afọ na-akwụrụ ọgụ ụgwọ ofu mbọsị ọ ga-akwụ ụgwọ ka gaisi wee lebe ife anyị nwere unye nwayọ na ọ ga-adị mma ife ga-adị mma dododo ụmụ Igbo banye o ife ga-adịrịrị mma o ọ ga-adịrịrị mma n'ụwa o n'aka mụ na-ekwu dododo ụmụ Igbo banye o ife ga-adịrịrị mma o Obi is a boy ofu mbọsị ọ ga-abụzi odogwu ife ga-adịrịrị mma ife ọ bụ na ị na-emene n'ụwa o ike agụ na gị ewu ike agụ na gị ma ife ncha ga-adịrịrị mma o Odekalị ndị na-etizi egwu nwere ebe fasi wee bido ewuchimo ụfọdụ ndị na-eti egwu otisi egwu ma ọ hụrụ ụgwọ ewu otibe okokoko alụ emego m chai journey of 1000 miles start with
ite stepu na bụ ife na-ekwu okwu nọ n'ọgbọ onye bụzi esi ekwu taa o nwere ebe o si wee bido ana ike si eligo elu ewu nwanne m kedu maka ndị na-eme komedi ka ọ bụ ndị na-agba bọọlụ ọgbagide ọkwụsịzi ya ejozi ya ajụjụ ọ sị na ike agwụla ya ewu ike agwụla ya okwu ngwalụ ndị obodo anyị okwu ngwalụ ụmụ Igbo niile ife ọ bụ na ị na-eme biko gbadozie anya ike agwụna gị ma ncha ofu mbọsị ọ ga-adị mma nwanne tụsibu ọrụ ike gaisi ga-elilili fe ma ndị na-etizi egwu tata ndị na-anụzi afaba o nwere ebe fasi wee bido kedu maka ndị na-agụ akwụkwọ ọgụgide n'elu ụwa ewu osi na ọ dị agụzi onye bụ dọkịta tata ọ bụ injinia ewu jekene jụka ya ajụjụ onye afụ kọlụ ga-akịka ụwa ya nwayọọ nwayọọ ofu mbọsị ọ ga-adị mma ewu ife ga-adị mma ife ọ bụ na ị na-eme biko jisi ike forward ever backward never cheji na adị akala ụbọchị ife nkwulu gwụsie ya ike ofu mbọsị ọ ga-adịrịrị mma ife ngwalụ papa mụrụ m okwu ya mmanwụ ayọlụ gị ahịhịa kụziala anya mụ n'ife ụlụ ya n'ime mmụọ ife dị n'egwu erie ọ ga-adịrịrị mma n'ụwa dịka mụ na-ekwu Obi is a boy Obi is a boy ofu mbọsị ọ ga-abụzi odogwu ife ọ bụ na ị na-eme n'ụwa ike agụ na gị ewu ike agụ na gị ma ncha ife ọ bụ na ị na-eme biko jisi ike ị na-arụ ọrụ n'ụwa ị na-azụ afịa n'ụwa ijere obodo oyibo biko jisi ike ka nke n'ezigbo oyi m nwa sọnọsụ ma ndị na-alụ egwu ka nzutebe ezi oyi m protus ọkọma iso na ndị ọ bụ mụ na-eme imperial keyboard dalụ iso na ndị ka mụ zute n'ezi oyi m sọngụ mandị ka mụ kpọtụrụ ezi oyi m twista nwa mama ekene na ọchọrọ nwanyị ọjọ ugo nwanyị ị ga-adịrị m ndụ pekem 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 ewere mana ka na